Ordinana Brazioku, Ordinana Buzando, Imanowero Netimpunasi, Ugochi area, Pambose, Oneti, no Totona, Paleono Nankuzi, Eze-Ana, Ugochi tubelu, oraifite, mgbasa ozi ọma ọdịnala agabadị. Eze-Ana Ugochi tubelu, onye ọmanye ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gabadịru. Eze-Ana Ugochi tubelu, onye ọma oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala agabadịru. Eze-Ana Ugochi tubelu, onye ọmanye ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gabadịru. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye dịghị anyị front and back, ndị ochie dị anyị front and back. Fratasi kalaka ori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma, buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ ebe chọọchị fa okpuru ụka adịkwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mme, ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi, Chukwu Obiama agbago ume, ọdịnala ya dị. Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu maka ndị ọmụta bụ izi ha na-afụ m. Afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị n'Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụ m nwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa bụ all you need to know concerning the power in the name of God Almighty, the creator of the whole universe. Yes, achọrọ ka m kọwalụ gị ọtụtụ ihe kwesịrị ịma, maka ihe ịmaghị is beyond you. Nke bụ ahụ ka m kọwalụ gị ike dị n'okwu ọnụ. There is power in the spoken words. Ma akọwalụ gị etu ị ga-esi wee use ya ka ọ dị very effective. Nke a bụ ihe anyị ji wee maka ya bịa n'ụbọchị taa. Mana bifo anyị gaa n'iru, echefuta na aja anyị na-achụ kwa ọnwa na-aga n'iru. Ndị niile sonyere anyị na-aja bụ aja. Ndị ụbọchị anyị bidoro ya, anyị sedịrị ihe onyonyo, ụbọchị anyị ga-emesikwa ya, anyị ga-esendikwara ha ihe onyonyo. Nke ọzọzie bụ echefuta na ụbọchị Mọnde ya na tata bụ Tọzdee bụ ụbọchị anyị ga-ekwubi okwu, anyị ga-enwe kanseling, kwubi okwu, gbaa ọfọ n'isi ndị niile sonyere anyị all over the globe, our partners, our fans, our friends and fans all over the world. Ike dị n'okwu ọnụ. You can connect to ọfọ na aja anyị na-achụ n'ụtụta na temple ma ọ bụrụ na ikwele. The only problem is that you might be limiting yourself because you don't understand how this works. That is why anyị wepụta taa ka nkọwala nke ịmalụ ka ị ga-esi wee nwee ike mmanụ ike. Ịghọtara ya? Then nke abụ ya. Then nke ọzọzie bụ na ọ bụrụ na ị na-esonyere anyị, like our videos and share it. Ọ ihe nwere ike imere onye fọrọ n'anya. Ga then anyị batara isiokwu anyị ji bịa. Vidio anyị ji bịa ma eto ogologo nnukwu, mana achọrọ m ka ị gee ntị ma gee ntị nke ọma.
ike dị n'aha Chukwu okike nke kere n'igwe na ala. Before ndị ụka anyarị abịa from BC, from thousands of years, aha Chukwu okike na-ata agbụ. Aha Chukwu okike na-enweta nnwere onwe. Aha Chukwu okike na-enweta upliftment, na-ebute upliftment. Ka nkọwara gị. The ancient time, achọrọ m iji ihe ma wee mara ya. Yes, so permit me, I will quote some Bible, usual stories to explain what I'm about to tell you. You know why? It's not that Bible is more spiritual than other sacred books. No. Mana ọ bụ na nchiri ihe ma wee mara ya. O nwere mgbe ndị Juu na-achọ ka ha pụọ n'obodo mgbe ha bụ oru na Africa, maka na civilization started in Africa, n'obodo Egypt. Onu wee daa Moses, ya ji egwa Fero na olugo time a ga-ahapụ data ndị agbụrụ anwa ndị Juu ka ha na. O wee jekwu Fero, Moses wee jụọ ya sị, onye ka mma agwa ya n'ọnya nwa si mụ bịa kwuo okwu maka nwere onwe a. Ọ sị ya ji egwa Fero na-abụ m ihe mbụ maka na ọ bụ Chukwu. Chukwu enwere afa, adị aba Chukwu afa. Mmadụ adị aba nna ya afa. Chukwu bụ Chukwu. Ị nwere ike idescribe the Chukwu ndị ya bụ n'ọbụ ihe ọ bụ. Ị nwere ike idescribe ya n'ọbụ onye okike, which ọ bụ. Ị nwere ike idescribe ya n'ọbụ onye pụrụ ime ihe niile. Ị nwere ike idescribe ya dịka onye ike niile si n'aka ya bịa. Mana ihe ndị a niile abụrụ afa ya. Ị ghọtara ya? Adị mmadụ ama eji aka aba Chukwu afa. Yes. Nwatakịrị a mụtara ama aba nna ya afa. Yes, ọ bụ ihe ọ bụ. So ndị Igbo declare ya na-akpọ ya Chukwu okike nke pụrụ ime ihe niile. Mgbe m na-ebido ọrụ ma ọkpọ oku m, agwara m sị m na m eji aha Chukwu okike nke pụrụ ime ihe niile kpụbie okwu n'isi ndị mmadụ na ọ ga-abịa na mmezu, maka na aha adị agba ya drọ. Ọ aha dịbalụ for the ancient time. Ghọtara ya? Ọ bụ aha ka eji ekwubi okwu na agba ochie, even before ndị ụka anyarị adị. Ihe ịrịba ama na-eme ka mmakwarụ ga-atụ. O nwere story akọwalụ gbasara mana. Ọ na-aha Chukwu okike ka anyanwụ mana dalụ. Ihe njọ pinpointịrị ya ka iwe ghọta. Ọ gwara mgbe akọkwara akụkọ gbasara Red Sea, a divide Red Sea. What a miracle. Such a miracle. One miracle more than near half of such. Nobody has the power. Mana agwara anyị na Moses was permitted na aha Chukwu okike o wee kụọ mkpọrọ na mmiri, awesi mmiri wee kewa. Ana akọrọ wee pụta. Ghọtara ya? Na ọ bụ na aha ya bụ Chineke. So kere ihe ọbụla mmadụ nwere ike isi gị na ọnyanwụ na-eme mmiri akụ mmadụ ga-asị na o mere taa abụrụ ihe na-emebu mbụ ma ọ bụ nke ka emebuo mbụ. Ka m gwa gị, ebe Jizọs ndị ụka ọbịa ọgwụ mgbe a jụrụ ya sị ya kụziela anyị etu esi ekpe ekpere, how to communicate with the God Almighty. O wee sị ya kpee na etu a. Ọ bụghị ha na-echọrọ ikpe ekpere, kpee na etu a. That is injunction given to human being, at least ndị agbụrụ ya. Kwuru nna anyị nọ n'eluigwe, the heavenly Father, ka na eze gị bịa. Ka anyị nọ n'eluigwe bụ sị nna anyị nọ n'eluigwe, ka otito dịrị aha gị, may your name be praised. Ka na eze gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Ịghọtara ya? Ihe m chọrọ iweta ebe a bụ iwọchi etu ndị Igbo si aga ọjị. Mana problem enwere ụlọ nwere ụfọdụ n'ime ụlọ amụ na township, ụfọdụ ka amụ na Lagos, rezie ha na Lagos, ụfọdụ ka amụ n'obodo oyibo, ụfọdụ ka amụ na Abuja, ha dị na village. Ọ bụrụ na ị na-epe attention, ezigbo onye okenye ọbụla bụ onye ọdịnala na-adịkwa ekwu maka ndị okenye ihe dịrị akọ akụkọ ịkọja na ezigbo onye okenye nọ na village. Inye ha anyị ọjị, asị na ewetara ọjị wetara ndụ. Ọsị ndị be anyị na ọjị abịakwanụ, o wetara ọjị ọchị Chukwu okike ekene m gị. Ọ ga-ekenerịrị Chukwu okike. O kenecha Chukwu okike maka na ọdịnala Igbo kwetara na ike eti n'aka Chineke abịa. O kenecha Chukwu okike, ọ kpọbazie ndị njelu nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ ozi, kpọbazie Amadioha
ọwa udo ha ọwa ogwugwu see n'ọdịnala Igbo does not say na Amadioha bụ Chukwu ma ọ bụ udo ma ọ bụ las no they are angelo nke Chukwu, the entities of powers ndị na-eburu anyị ya ebugara Chukwu. Ndị ụka Rom makwa nke a nke ọma, ha ji nwekwa ndị senti nke ha kwana ndị na senti onye nwa ndị na-eburukwa anyị ha na-ebujere Chukwu etu ha si kọwa ya. Na agbara ihe na-achị kọwala gị bụ na okpukpere niile dị n'elu ụwa. I remember when I was in India, I stood my time, I visited their temples and everything, participated in their festivals. Now, one engineer that invited me to their country from Kulu Manali, northern India, he told me about so many things concerning their gods. Owesim na Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, na aha ya bụ Bagwa ọ da-asụba ha onye pụrụ ime ihe niile. Mana ha nweziri the gods etu anyị si gwa Amadioha nwee udo, nwee nke na-afụ maka ọmụmụ, nwee nke na-afụ maka amamihe, nwee nke na-afụ maka nchekwa, nwee nke na-afụ maka ihe akwakụrụ ihe nwe maka na arụsị ọbụla nwere ihe eji mara ya. Enwere ihe ekwubiri bifo ya akpọta onye bụ angelo nke Chukwu. Etu a ka ọ dị n'ala Igbo, anyị adịghị ekwubi okwu n'aha ndị a ayịyọ ka ha nwere ike iyo ha present here. We are not worshiping them as the spring god. However, we respect them maka na ha bụ mmụọ nke karịrị anyị nwa. Ịghọtara ya? Agwara m gị na respect enwere ụdị ụzọ 3 forms of worship. Yes, enwere ike akpọrọ hyperdulia, nwedulia, nke a na-enye Chukwu okike karịcha bụ latria. Ịghọtara ya? So na aha Chukwu okike a na-arụ ọrụ ebube na agbụrụ niile, ọ bụrụ sọ ndị Europe. Mana ihe mere n'obu na ndị Europe bịaziri chọọ ka ha onye kpatara na other bringers of messages, other prophets will always tell you about the creator of the whole universe. None of the prophets asked you to ask in his name. Mana ndị ụka ọbịa they slaughtered that particular thing because agwara gị na-enwere a lot of distortions na Bible ebe ha na-agba mbọ ka ha slaughter 1 or 2 in order to promote their own brother. Ewesị gị yọọ n'aha Jizọs nwee na-achịkọwala gị bụ na na-enwelu ndị dị iche iche, okpere dị iche iche, them the Chinese, the Indians and the Africans and rest of them, ha dị ayọ n'aha Jizọs. Mana miracle na-emere ha. Ihe ahụ ịkpọrọ miracle. What is miracle? Miracle bụ the natural things that happen in a faster way. Ọ na-enwe anyị na-achọ nwa amụrụ ejima, ọ na-eme na China, ọ na-eme n'India, ọ na-eme na other race. So kere ihe ahụ ị na-asị na onye nwa miracle ịyọ n'aha Jizọs, I can tell you na ọ na-eme. Is it wisdom to create or manufacture mysteries, more smartphone, or manufacture anything over the cars, everything? Ndị ahụ na-ayọ n'aha Bagwam, na-ayọ n'aha Chukwu okike using their own language, or ndị na-ayọ n'aha ala na-enye testimonies. At least the richest man in West Africa, ọ dị ayọ n'aha Jizọs mana ihe ọma mere ya. Etu aka ọ dịkwa ndị ọzọ niile. Even nyanwa na onwe ya Jizọs, according to that story in the Bible, we see no nwere nna nke sitere enu. Mana ndị anyarị ji aha ya wee aha Jizọs aha kreatiri wee chọzie ka ha welie wee humiliate ndị ọzọ. Wee rizie ndị mmadụ erie na ndị mmadụ amarozi aka nri na aka ekpe. And ozi ya wee zi na akwụkwọ na Bible enwero nke leta adreesị to Africans. Adịrọ m against ndị na-akpụ ya, mana ekwuru m my stand bụ na Jizọs a na-ekwu maka dị not come from we Africans. Ọ bịara maka agbụrụ ya. And onye agbatara na onwero mgbe ọbụla o wetara ozi ọma ya n'Africa. Onwero mgbe onwero mgbe ọ gbara ụkwụ na n'Africa. Letters edere ede to Ephesians, to Corinthians, to Romans, onwero nke address to Africa. He did not come for us. Agbụrụ ọbụla nwere their own Messiah and their prophets. Mana ndị Africa ụfọdụ eriga ya eri. Abezie leta edegara ndị Romans ọ bịara anwa anyị chi n'Africa. Who does that? So ihe na-achịkọwalụ gị bụ na
na-ayọ ihe ọbụla n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ndị niile ma m mana all my administration ọrụ ọbụla m na-alụ endis n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ịghọtago? So that is, and it's very powerful. Abụgoro gị na agbụrụ niile nọ n'elu ụwa na-enye testimony, ma ndị abụrụ Kristian, ndị nwe okpere dị iche iche na-enye testimony ha na-ayọ n'aha Chukwu okike. Ọsọ ndị ụka anyarị bụ ndị na-ayọ n'afa nwa ya. Ịghọtara ya? So ike dị n'aha Chukwu okike. Nke bụ enwere ike dị n'okwu ọnụ. Let me tell you, ihe eji isi gị na-ekpe ekpere na-ekwubi okwu n'aha Chukwu okike, ọ bụrụ na o nwere ọya ị na-aya, ihe eji isi gị kwubi okwu, ọ bụrụ na o nwere ụfọdụ ọya ụfọdụ mmadụ na-aya bụ as a result of spell akasịrị akasị using this ike dị n'okwu ọnụ, ma na-use that word of power in the word of mouth in negative manner, wee use wee cast a spell. Ma ọ na spell a na-cast okwu ekwubiri ekwubi, wee were uzie supernatural force wee back ya wee bịa into fulfillment. Example, mmadụ nwere ike ịnọ na Nigeria wee cast a spell na onye nọ mba dị anya, kwubi okwu n'obodo Oja n'ọya agba aka wee lata. Ọ ike okwu ka okwu, o use that power in the spoken words. Now therefore, in order to reverse it, he need the word of mouth, then superimpose with the name of the creator of the whole universe. Only in other words, to reverse it with that power, the name of the person who the creator of the whole universe. Only can you bow before him. Go well, the more effective. That name of the creator of the whole universe, only can you abia. Onye bụ no nyawa siri kedi we call jo. I reverse ya onwero any spirit obuna, onwero any entity obuna gas can come abia in against. Why can you say use the name of the most powerful, the name of the creator of the whole universe? Now I can hear in there. Everybody I call or we call jo. Now I can answer. So whenever you seal your demand, your prayer in his name, every other power will bow. Yes. As long as you are within your spiritual vibration, your aura is of positive energy. You radiate power from the light region. You have the power to reverse that negative aura cast against you. Yes. You get reverse with Seniko one. Don't use aha onye ọbụla. Don't use afa abara aba, because Jesus bụ aha abara aba. Mana Chukwu okike nwere afa. Chukwu okike abụrụ afa ya. Ma nwatakịrị ara abalị ya onye ka o ji wee karịcha. And mgbe ụmụazụ ya bịakwutere si ya gosi ya etu esi ekpe ekpere wee yisi ya kpee na etu a. He gave an injunction. Mana kịta bụ ndị mmadụ hapụziri egwu ọrụ isi ajụ gwara ike ajụ. Now I point to God, Mana, using the name of Jesus will not help you. Use the name of his Father, the creator of the whole universe. Onye keregi kemunga. Only keni neshinaki abia. It's more powerful. Again, here you say kuoku abo ikubioku irivasi ya obo no yara ya mad example. Boya has to do with spell. Has to do with manipulation. You will break the yoke using the name. But for any reason, obro na ahụ na aya gị ihe jisi will break ye bụ na ihe na-eme onye a nwere ike ọ bụrụ ihe mmụọ tiri aka ma ọ bụ ihe negative thought of man tiri aka. So you break the spiritual angle to it, so that particular sickness again fuel with negative energy power, in order to make the sickness to sustain the sickness. Man, obro na your own sickness has no spiritual link. Your sickness is as a result of weak organ, weak cells,
and tissues, please seek the help of a doctor. Yes, seek help of medications. Enwelo usoro eji agwọ ndị mmadụ using medicine. Could be herbal, could be orthodox, but if you ask me, I will tell you that if our people will start paying attention to our natural medicine, it is more effective than relying heavily on orthodox and formulated drugs that may contain some chemicals that might be harmful to the cells and the tissues, thereby weakening the organs. Me and you know that in orthodox medicine, they don't have solution to some health challenges like diabetes, like cancer, like high blood pressure. They don't have solution to it. What they keep giving you is medication to manage it. And I can tell you, I have seen somebody that have been managing stage 1. From stage 1, he enters stage 2. From stage 2, he enters stage 3. By then, they will tell you to go for transplant or surgery. You can see that they don't have, you're just managing it. But with changing your lifestyle, changing your eating habit, eat right, using natural remedies, I can tell you, the body has the ability to energize, to reactivate, to waking up the sleeping and weak cells. And therefore, the organ will be reawakened because you followed natural ways. You get. So what I'm saying, if you are sick, you need attention of a health expert. Please do. If your organ is weak, yes, you must seek medication expert. Understand? Seek the help of an expert in that field for your medication, please. You understand? Kidney failure. It doesn't make any point to go and from one prayer house to the other prayer house. I'm just being frank to you. Yes, seek medical attention. The praying and the reversing and the ubioku, yoga lobo, obruno mwelo, negative oral and vibration that has a link to it in order to keep fueling that health lamentation, to break it, so that the energy is receiving for that negative thought will not keep on making the matter worse. That is essence of seeking for spiritual help. However, when you are seeking for spiritual help, do not forget to go for medical expert to examine you and at least to tell you what and what you should be eating and what you should avoid. I will stop here. There's a power in the name of God Almighty. There's a power in spoken words if you apply them very well. Ask everything you want to ask in the name of Almighty and use the power in the spoken words to make some declaration. Make some declaration in order to avert. Example, there is some certain problem that might come to you as a result of a manipulated incident or project. Example, it might come to dream. You are sleeping. You had a dream where you had an accident or some enemies are pursuing you and you wake up. You don't need anybody to tell you that you need to do some prayers using the word of mouth and doing the necessary rituals in order to break any manipulation from the other divide. You understand it? Yes, you need to do some work because you don't know if somebody is standing in one
altar, negative altar, to project negativity towards your life. So you need to pray. Once you wake up and you had terrible dreams, what you will do, you go and look for 4 seeds of alligator pepper. Put it inside their mouth. Locate the east, face the east, whether you are outside or inside their room, and make some pronouncement. Cancel every negativity, every manipulation from any evil altar against your life. Make pronouncements. To cancel them. After Ikusiria, Okunda, make some declarations. Also, Jack, remember those soldiers don't know being a Ikusia then. Chew those soldiers, also agenda. Etasia, Inonian, Etasia, but as you know, it will be open air, it will be from the window or from the door. Spit it out. Pua, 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 pua. 4 good times to represent 4 market days. After that, in your bathing water, there maybe had your bathing water in a bucket. You look for 4 seeds of alligator pepper. What you are not 4 seeds of alligator pepper. Negativity. Is it being protected from any occultic word? Is it being protected by your enemies? That the name of the Almighty Father, the creator of the whole universe, that will cancel every manipulation from bad influence. That today, that none of those things it will be your portion. Those speech of salt. No nyamoma Elijah, what Elisha. See ya tinye nnu na mmiri ka ajọ mmiri wee dị mma. Ebe anwa wee be ndị ụka Rom si nweta that particular ritual. Ha na-eji nnu tii na mmiri wee si na agọzie ya. Ịghọtara ya? So salt has an energy, cleansing energy. So because whatever they project to you is still in the spiritual or in the ethereal, but you have not established an anchor in the gross material. So you can still nullify it. So look for a pinch of salt and add it in your bathing water. As you are pouring the water on your body, begin to do some pronouncements. Cancel everything. That whatever is manipulated against you, with word of mouth, you cancel them. After that, allow your body to dry a little, then you can wear your clothes. Do this for 8 days. Yeah, guys, yeah. Now, I took work and kept me here. Ekwomoku gosi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu a. Ọ bụrụ na o nwere ajụjụ inwe na nkụzi ma ọ bụ na ịchọrọ chat na WhatsApp, send them message na WhatsApp 0805-7837672. I repeat 0805-7837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwomoku ngozi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu ma nwoke ma nwaanyị. Ekwukwa amaokwu si na distance abụrụ ebara ebe ọ bụ na onye anọra under the sun. If there is anybody under the influence of my voice that is under influence of every negativity, under the influence of spell, let those negative aura and energy be cancelled. Let there be reversion. Let there be breakthrough. Let there be upliftment. Let there be favor. This is working this one in this one I know gawa keziokwa. Ekubie mokuna ihe obuna bu negative manipulation from every negative altar on any negative occultic kingdom. Let them be cancelled. Na ha Chukwu Okike pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ebe ọ bụ na onye anọ na ndị nọ n'ihe mgbu, ndị nọ n'ọnọdụ ya nke ọ bụ a project. Let them be cancelled. Let them have liberation. Let there be miracles upon their lives. Ki ihe niile kwere omume bido kobe omume n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ ka ọ dịkwa n'ụdị oge a echi niile. Daalụnụ.